ifọrọ nka mana nke m ọkụ ịdị sure na nna ya ochie anyị na-eji afụ ga-anọ ya maka chukwa ma anyị tacha afụ a garuo ebe anyị makwa na ebe anyị si teka ọ bụkwa anyị tacha afụ jee ebe ahụ nkịta ọ bụrụ na ọ nọ ya ọ ga-ewutekwa m nna m ochie ya na maka ị ga na arara ụra mgbe m kpọrọ ya n'ụtụtụ jụọ m ya na ịma nne m nyere m funu mba wee kpọọ ya n'ụtụ jụọ m ya na ọsị na ya na ya nwa na-enwe aṅụrị ka nsị ya na m na-abịa ọ sị m gụnwakwana nsị ya na ọmụ na na-abụja ese abịa wee mechaa aṅụrị emere ihe anyị mechara ihe ọfụbeghị gụnwa anya ya egwu atara ọ bụrụ ma nke ahụ ya na ịmakwu na ka nsị wee fụ onye na-akwadoro anyị onye na-akwadoro ya anyị na-efere ya anụ ọkụ kịta ma ruo ebe nke m isi oriri ya ụmụ ihe a na-ekwu na menu ule ma poison a na-enye ndị mmadụ nụrọ ya anyị ji n'afa nna mba afọ anyị ji n'afa nna ọkwa ka nsị ka ngwa gị egwu atọrọ anyị ji n'afa nna ka anyị mee onye eme n'afa nna nke m afọrọ emenye gị nke ọjọọ nke ọma ka mmadụ enye gị ama m isokwa ya iso mwere afọ ma ọmarịcha ụlọ anyị na-afọ ebe niile mana nke m ime asị na ndị Igbo adịghị afọ onwe ha n'anya ifkwara ọmarịcha ụlọ ifkwara ụgbọala anyị fụrụ mgbe anyị na-abịa kwara onye o si wee dị ka anyanwụ isi na ọ bụrụ ndị gọọmenti na-enye ndị Igbo be anyị ego ha ji arụgasị ụlọ mana eme ndị be anyị asị na ndị gọọmenti afụrụ ha n'anya maka ama m nọ ndị gọọmenti na-enyefe ego ha ji arụ ụlọ ọmarịcha ụlọ niile na ụgbọala ha na-agba nna ihe nke ya bụ ihe gbagwojuru m anya ịgbara eziokwu ọ gbagwojuru m anya dịka na-ekwu ọtụtụ ọmacha ụgbọala anyị na-afụga ebe anyị maka na ọ na-adị ka ndị ọcha ha rụcha ha n'ụgbọala ehunatara ndị be anyị ma test maka ọtụtụ ụgbọala na-afụ ebe a dịrịkwa m shọ na ndị ọcha ji na-agba ya ndị be anyị na-ahụ ibi ihe gbagwojuru m anya dịka isi ekwu ebe ihe anyị na-ekwu na ndị Igbo hafụrụ onwe ha n'anya ana m echekwa ihe ana m eti maka a na-asụ na ọha bịa ebe a na ọsọsọ poison onye enye ure enye ya mba afọ enye ya mba afọ enye ya ibi ya ibi ya nakwa na agwa gị iwe awụrụ ibi size 50 ya enye ihe na gị na nwaanyị dị ime awụrụ ofu ọ dịka ifu bọọlụ igwe eziokwu ya dị na na-afụ ọdịkwa nke ọnwụ kwue n'ọnwụ ndị gọọmenti dịka isi were ekwu na ọ wee jekwa n'ugwu 80% of ụlọ arụrụ ebe ahụ ndị Igbo rụrụ ya ọkwụkwọrọ ụlọ n'ọnwụ ndị mara mma ndị eji eje mba n'ọnwụ ndị Igbo rụrụ ya ọ bụrụ na ha fụrụ onwe ha n'anya o kwukwara ọ gbagwojukwara m anya kedu ka ha sizi wee na-edevelopụzi be anyị wee dị onyinye ya bụ ihe gbagwojuru m anya maka na ile onye ọnwụ na gọọmenti na-eme ihe a gọọmenti dịkwa m igbu ikpe ekene mana ọnwụ na ọnwụ ndị be anyị dịkwa m ikwe n'aka maka ha na-anwa ma ọnwụ na ha na-eme ife a niile ihe maka aka m na-ekwu ọ bụrụ na ha dịrị ọnwụ afụrụ onwe ha n'anya ka edizi ka ha si wee na-edevelopụ be ha ọ dị onyinye ị na-asị m saa gị nke njo ga-ajụ ịsakwa m ọsị m saa ya ọkwata ọkwa na-ejebe mma ochie ọ mago na anyị na-abịa onye asaba ya ajụjụ ruo ya n'isi nwere nke onye ahapụ anyị ruo ebe anyị ajụcha ha ncha nke ọ sara anya na ana onye asacha anya ha ncha ka okwu ha na ise ka anyị jebe ajụọ ka anyị mara ọ maka ụmụ be ya ma dịchi ihe nwa n'odo odo anyị eba. ọnwụ bụrụ nne ka dị efe ụmụ ya sara anya gboo kwa bụ na a na-akpatara ụlọ
nna oke a gwara gị na ọ na-akwadoro anyị akwado tinye anyị nke nna oke a si hụkwa ya n'ọkụ nna oke ọ na-atọ ntọfụrụ nke ntọfụrụ ncheke nna ochie aka mere ihe a na o nwere ihe na-agbagwoju anyị anyị iri asị maka iri anyị na-abịa n'ụzọ ka anyị narị akpa ya uwe ka anyị mara ka anyị esi wee jụọ ya ka i wee gwa anyị nke ka anyị mara nke wee eziokwu ya nke na oche awụrọ ihe ya o nwere ihe asị ka jụọ ọgụ enwere iwe ka anyị na-achọ o nwere ọtụtụ ihe anyị fụrụ ka na-enene maka ahịa akụkọ a na-akọ maka ndị Igbo anyị nwezi nke anyị ka juke na mana unu ya nọdụ ana anyị ewee mba ya bụ iwe na-eri anyị nne ahụ ya bụgoro nke maka ọ nwere ụdịrị ekwe ya ka anyị juke na ọmarịcha ụlọ na ọmarịcha ụgbọala niile anyị fụrụ ya iji wee bata ndị gọọmenti na-enye ndị Igbo ego ha ji eme ihe a niile ya nke mbụ nke Igbo ahụ ọwụ eziokwu na ndị Igbo afụrụ onwe ha n'anya n'ọsọsọ inye poizin na ihe a ka ha dị mme ka ọ dị anya ka anyị ghọta ihe ndị ahụ nsogbu unu ya nọdụ ana anyị nọdụ ana anyị eduzie nwa ya kpara mmanụ oji anyị jụrụ ajụ sị kọwara anyị ka anyị mara ebe anyị kwụ ka udo dị unu fụrụ ọmarịcha ụlọ niile a unu na-afụ abịa n'ala Igbo ndị Igbo bụ ndị na-agba mbọ mgbe a nụsịrị ọgụ Naijiria na Biafra ego e nyere ofu onye Igbo 2 pounds only ka e nyere onye Igbo ọwụna 2 pounds mgbe a nụchara ọgụ 2 pounds ọnya ka ndị Igbo ji wee developụ ihe niile anyị na-afụ ịbịa n'ala Igbo enwere ahịa na Ọnịcha enwere na Aba enwere na Enugu enwere na Nnewi akụkụ ala Igbo niile onwe ha afịa dị ka ya dị na ụwa niile ya ndị Igbo ndị na-agba mbọ o nwere gọọmenti nyere onye Igbo ego ọbụla ndị Igbo gbara mbọ wee rụọ ụlọ niile anyị na-afụ moto niile anyị na-afụ o nwerekwa ego gọọmenti ma ọ bụ ego mmanụ dị na ya ndị Igbo ya bụ na echere na o nwere ego gọọmenti nyere ndị Igbo nke ahụ nke mbụ nke bụ ịjụrụ ndị Igbo adịghị enye nsị dịka etu unu si anụ ya ọ bụ eziokwu na onweghị obodo ọbụla onweghị ebe egburu aja ngwere anọ so obodo ọbụla nwere nsogbu nke ha ndị Igbo nwere nsogbu nke ha mana ọ bụrụ etu unu si afụ ya ọ bụrụ na ndị Igbo na-enye nsị etu unu si afụ ya anyị nwa aka anwụchago maka na Igbo ka anyị wee na-eto wee na-emepe n'ihe niile a ya unu echeziri unu atụzi na egwu ọ bụrụ etu ha ka ọ dị akwa unu ya nọdụzi ka m bịa ka m weta ọjị agwa nke agwa na mgbe ochie akwadoro anya akwado tata ịma na irutere erute ọjị ka m bịa ka anyị waa ọjị Kima mbọsị enyere mala ma ọjị n'ugwu ọ tara 3 at once mba ọhụrụ maka mara na da ahụ ihe ejide anyị atawanụ ị naghị ata n'ogbe anyị tacha ahụ na ka ezi nke mma ochie ya ata ihe awa na awa maka ọ wụla esi eme na ka ntị wee nụ na ọ wụla esi eme n'ala Igbo na ihe awa o zuru anyị jide nke a ka njide nke a ama m na o zuru mụ na mma ochie ihe ya ata gwa ya goo ya mma ochie pụta ka ọ bụ ka ọ taa ebe m na-achọ ka ịghọta nke m ọjị a jidere mma ijide okwu m ejide okwu anyị atawanụ ọbịa ọta nke ihe a ka mmadụ ji ahụ nke ọ taa kezi ọjị unu ya wara awọ onye wara anyị dị ọkwa n'ụlọ nke gị kezi ka unu si wabasị onye wara nwaanyị wara anyị dị ọkwa n'ụlọ nke gị
ihe mere ka abịa ka mmoja chere ka ya hapụgoro maka ụmụrụ ebe anyị anyị kwadoro akwado mba ama m na ịkwado ihe mewu na o nwere onye anyị na-anọ na Katsina ọ natara ọ sị na ya eme ihe dị na so ka anyị jee ebe ya pụta ka anyị riwe anyị eri nri wee mepe a na akwabe m gono mgbe anyị pụta mba mma oji enwere iwe ka anyị jee pụta mana unu mma oji ka anyị jee ya ibe a na-ekwu eju ọkara ya nna ochie ọtara ọjị ahụ anyị ebido aja ma anyị bịa a na-arụwa ụwa mmebi nwaanyị ịwụ ọjị na be m ị na-asị ka mụ na na-apụta afọ onye nwaanyị ịwụ ọjị na be m